ụsọ na ndụ Ifeoma dị ụsọ na ndụ ya ka anyị na-ekwu okwu ya Ifeoma dị ụsọ na ndụ Ifeoma dị ụsọ na ndụ ya ka anyị na-ekwu okwu ya Olori ma na-eji ewu ọ bụ mụ na-akụ olele egwu amago m nwa agadi nwanyị onye amoosu nwefu anya na-arụgasị ka gasị bute ike nwa agadi nwanyị onye amoosu nwefu anya na-arụgasị gasị emere gị gịnị mmụ gasị tinye aka abatụbego oyibo amoosu adachi elu nwa agadi nwanyị ọlọgwụ gị ka mụ na-agwawa gị ka mụ na-agwa okwu a ka gasị chawa nwanne m ime travel ị ga-abụta ike amoosu adachie gị iru ọ dịzi mmazi nwa agadi nwanyị onye amoosu nwefu anya na-arụgasị agaghị bute ike na Nigeria bụ anyị. I want to ask a question. Onwere onye nyere ife dị mma n'aka onwere ihe tufuge n'aka ntọlụ ka njọ onwere onye nyere ife dị mma tufuga ihe onwere onye bughele Ferrari ọ sị na ọ dịrọ ya mma onwere onye bughele Bugatti ọ sị na ọ dịrọ ya mma onwere onye bunyele Benzanu ọ sị na ọ dịrọ ya mma onwere onye gweli benzin ọ sị na ọ dịrọ ya mma from today to Ompes ife a ga-akwụsịsị amoosu ga-amala onwe from today to Ompes ife a ga-akwụsịsị amoosu ga-amala onwe ya nyaka ndị iti egwu m amoosu gbara ọgwụ nwa amoosu gbara ọgwụ ya nyaka na-agwa ya nwa agadi nwanyị chakwa n'ụzọ ka ale m n'ụzọ ka nga nwa agadi nwanyị onye amoosu biko chakwala m n'ụzọ nwa agadi nwanyị onye amoosu chakwala gasị kaba bute ikeke na-ekwu okwu ya ya bụ ikike ego aka nchawa na-ekwu okwu ya nwanne m ọrọzi ego oyibo onye na-enwere ego n'ụwa onwere onye ọbụ abụ onye na-enwere ego n'ụwa ewughị ekwu nwokwu nyaka ndị ahịa ochi m butelu m ego oyibo ka nsolu ụwa kwụbakwanụ ka nsolu ụwa nwebe ọnwụ ife ka dị mma nwa agadi nwanyị chalụ gasị kaba bute ike gasị bute ike n'obodo ewu ọkụ enwubezie onwere onye gbara ọkụ n'elu isi sị na ọ dịrị ya mma onwere onye gbara ọkụ n'elu isi ọ sị na ọchịchị ka mma nyaka ndị gwa agadi nwanyị lakwa gasị kaba bute ike nụ onye tụọlụ ka ọtụta onye tụ mgbada ka ọtụda onye tụ mgbada ka ọ kwụọ ya ụgwọ n'ụwa onye tụ mgbada ka o bute ike gasị niile n'ụwa onye ọbụla jidekwa obi n'ife ga-adị mma nyaka na-agwa n'udo onye ọbụla atụba ọlụ nwanne m ị ga-atụta ego Ifeoma dị ụsọ na ndụ Ifeoma dị ụsọ na ndụ ya ka anyị na-ekwu okwu ya Ifeoma dị ụsọ na ndụ Ifeoma dị ụsọ na ndụ ya ka anyị na-ekwu okwu ya gaite gbacha amoosu kete ịtụbọlụ gị ịtụta mgbada ọgbọ ihe atụta mgbada ịtụta mgbada gbuwe gị azụ
biko yọba chi gị ewu nwanne m n'ife ga-adị mma amosu na-achụ gị ewu biko gbachie nkịtị ọgwacha ka n'ụwa ojebizie na kpatabata from today to ompes yo iwe ga-akwụsịsị mụ gachi niile onye ọbụla gatụba ọlụ gị ebighị o na ị ga-atụta mgbada ịtụta mgbada nwanne m ewu ọnwa gị ga-etilili eti o ị ga-achakeli Ifeoma o Ifeoma na-ekwu o Ifeoma o Ifeoma bụ ego na-arụ isi ike o anyị na-ayọkwa must anyị ga-akpata ego Ifeoma dị ụsọ na ndụ Ifeoma dị ụsọ na ndụ ya ka anyị na-ekwu okwu ya Ifeoma dị ụsọ na ndụ Ifeoma dị ụsọ na ndụ ya ka anyị na-ekwu okwu ya Presi n'ụsọ eze weche onye ọkaije odogwu ike na Brazil odogwu ibukwa onye ego na Brazil ewu na mmekene eyi onye ego na Brazil ewu na mma bịawabe anyị nwejirekwa nwere ekene Prince n'ụsọ eze kweche nwunye Okija odogwu ego na Brazil anyị ekene daalụ iyo na mebụla ịgbamụ egabazia Dubai onye ka mụ jije kendo listrik kendo onye ego nwanne m n'ịgadelele onye ego anyị jikwa egwu nwere ekene kendo listrik odogwu na Dubai ị ga-adị you must have a more money in your life ka njeke n'Ikechukwu okwenwenye Ikechukwu ịbụkwa onye ego bụ ritmon ikuku ọma ikuku ego dị mmadụ alụgwa ebe gị mekene gị eji m egwu nwanne ekene Ikechukwu ọkwọ enwenye Onyemmiata na odogwu ego na Benin Republic mekene gị ịbụkwa onye ego Breeze Money anyị ekene ego enwejiri egwu nwanne ekene Ifeoma gaisis ịbụkwa onye ego ofu gị bụkwa onye malichie usoro kwụba na-ekene gị ọgwụ ya nwanne m Ifeoma bụ onye ego Ifeoma gaisis onye ego Ifeoma gaisis odogwu bụ onye malichie osolo ụwa akụbazịa eji m egwu nwanne ekene obi ability onye mmụba na ability inwe ya ability onye ego ability onye money ebi inwele cash ability onye ego ability onye ego ability onye money eji m egwu nwanne ekene Chunoso Ikem igwe ego na-aba anyị ekene ego ịnịa Chukwu nosi Ikem igwe ego na-aba ebighị n'ịbụkwa onye ego Ifeoma dị ụsọ na ndụ Ifeoma dị ụsọ na ndụ ya ka anyị na-ekwu okwu ya Ifeoma dị ụsọ na ndụ Ifeoma dị ụsọ na ndụ ya ka anyị na-ekwu okwu ya Ifeoma dị ụsọ na ndụ Ifeoma dị ụsọ na ndụ